Kelegonya. Ikelegonya. Today Kelege, go away, we go away, no. Again, I parry Hundi, we gave your gap, what say, will you? Or what I am, today Kelege Chile Cabagoko. We're not to talk to Fena, so Maronia war. Unto the kids have a cover. Eh? Hamburger Bianca. Okay, man, you have a lambranga, and you have one daddy room, I get taffy. They were for Nalaga, Pilota, Laramaso. Hey! Tila Gagiko, no, this girl. Nothing good. When I come and shut that teleboy. Yeah, I'll give you colostrum no more. Ah? It's again. A wool colostrum. Hey, I will not go for a get a cabaco come up with ready. Sorry, sir. Chide Cabling or the Yako fat. Otele Rosana. Hey, I don't know. The Benababa. Betano, na Honama. What are the Vasibia? Don't okay with Asopia. Don't okay with Asopia. Also, part of Lewanya front. This guy will bring you down here. Lewanya front. Don't okay, Lewanya front. If I fashi telege bread, fashege mante. If wokun, if Otele, Akushi telegent, Lewanya front of my bingo, Lewanya front. The Kokumad had no Egraga Mabru. Otuna Negilubeke. The Kokumad he say, Egraga will be one way. Ilubete mube mwedi ota. Emuzia moega, Ige kushuza. Ige waruku bashono seligwe. Hell! Onyashima de bia loge no chije ya uni ne edi na atontina. Ya waruku akukwa se animi. Okubibe. Ya were phone wi. Telero sana. Ya were phone wi, ya were phone wi. Hey, Chinekena. Bia, na Ababa ke no takwana ge na ho. E wonke Ababa no na ge na ho. Oge wu colostrum no nwe. Eh? Mba. Oge wu colostrum. Advise him to you the quick na committee brother. Awakwala anwa ge megide toro nwoke ashima de ge so wenyi gi nwoke. The quick iji aka ga committee brother. Akwenu ahem gbe age. E ga megide enyi onye ọwụla ashima dị use ge hela. Na ekwe ya afọ ji na ehile na otu bed. Inu ihe mkuru. Oh? Isimba. Aya were phone na jide anaka ge. I were atewe na ala mam na ahụ ana ge. Jide phone na anaka ge Chineke agbagoko. Isi kam they were phone man agide koshi wa pinko. Oje riri. Lokwe koshi kwa ihu no ka retired wage. Aha ge. Aha m Chiazoka Imezu. Iwonye ebe. How many Imo State? Ebe ni Imo. Isi ala mba no. Ebe ni isi ala. Amo ya Okohia. Ebe ni Okohia. Okohia ụmụ ọkpara obi. Ụmụ ọkpara obi. Eweli wa pato kwa na azu Otele gara aga para mpage from family mpage kom mage.
Mom, mommy, may you mommy. Broiler. Non a famille. Gine keno wa. And my recording. Interior decoration. Kebi shina what ya. Huh? Kebi shelega anye gesem Anu ga mi hikuge. Kebi shelega anye. Okay, Port Harcourt. Sorry, Port Harcourt. Iju mole. Amu be mowa. Iluboledi. Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị dị afọ ole? Adem 30 years. Ị lụọla ọgụ n'ime ahịa mbụ? Mba. Gị na nwoke ọ baala mba mbụ? N'ime ụlọ ka ọ na-eji? Na-eji. Ị nọ n'ihu ndị mmadụ bara nwoke mba akwa ya? Oge onye keke nyere ego kwe enye m change m abawa. Biko abụrụ gị ọnụ? Mba. Ụmụnne gị ọ dị ole? I dị 7. Ọ gị wa ada? Ọmụ ala husband. I butela ọrịa ike mbụ? Ọrịa ike? Mba. Ara gị o siri ike? Ara gị o siri ike ga-ekwu okwu gaa na-eme ka onye riri eri diski a agbara gị na bọtụ? Agbara gị na bọtụ? Eleke wara isi ike na. Etu abụghị nwara isi ike. Ara gị o siri ike Chineke agba gị ọkụ ma fat akụwachara gị ma mkpa echiche. Mba. Tekpa ọ dị nnọọ ka rọtụwaila nọ n'ụlọ. Praga na-ajụga ajụga na-eme ihe. Akpaga agwa rọtụwaila na-achọ iri mmadụ. Ị gala n'ụlọ chọọchị mbụ chọọchị ka ị gala na dibia lee ebe ị gara aga nke ya wee tinye prayer request for di. Motherless home. Na motherless home ka ị gara aga nye ha Orphanage. bịa nwa akwara ihu Rottweiler. Dewe kamera ahụ n'ihu gị. Dewe kamera ahụ n'ihu gị ọfụma. Kwa ihu Rottweiler bịa nke bịa emegere m na-ekwuru gị ụka ka na-ele anya ebe ọzọ. Ị gara motherless home gaa jee prayer request for di. For how many years now? For how many years? I got him this year, last month. Gakwa last year. Digini ka request for. We na-ekpe ekpere digini ka request. Ọ dị Nigeria ka ọ dị obodo oyibo? I only pray let my own husband locate me. Oh, him better.
ebe ọwụla oshi bet ya ọ wụrụ dị nke m Di onye ogbi bịa ị ga-ekwe? Di onye ogbi bịa gesi m onye ogbi di bịa ị ga-ekwe? Gịnị onye ogbo? Mba. Ọ dị ka ị nwere ntị ka wee na-anụkọma ihe, ị nwere abụ ntị, enwere ihe mere gị na ntị. Eweliwe anụ m na shop biko. Then go inside. If you go down, go down. Next time you come. Ebe nọ na shop, next time you come. I'm bringing you down. Next time you come, no, sorry. If you're not serious, now get on that kind of idea. Sorry, sir. Think I'm talking here. I'm sorry. Why who wrote why I hear delay name money koku? Sorry. I'm sorry, sir. British wrote while I bang a broke up or cocoa bog my bag and make a man out here. Sorry. If you're not serious, you go down. The one I get on the road, you got dinner, you didn't know that Kushman walk over like a figure in Chile or come up. Let home again knock and then they jack up. Negin and Naga Dendo. Namamona. Eh, Nagamona. Donna, Guinea Brunag. Okrankan war. Ọrịa nwụọ. Ebre Gugu. Otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Ụmụ nwoke ole ka tara ala gị ka ọ gị nwa na-ata ha? Ụmụ nwoke ịtọ. Ọ gị na-ata ha ka ha na-ata gị? Ọ ha na-ata m nọ. Ole nga a na-ata ihe a? N'ụlọ ya nụ. Ị gbala akwụla mbụ? Mba. Gịnị mere ndị ka etacharala gị ha kwụ ụgwọ isi gị? Ọ nwere ka anyị na-eme na adị ọya adabaghị. Ndị la ha eziokwu adịghị ya n'ọnụ. Ọ na-ayị gị ọ na-ayị onye ọzọ. Nchọpụta dị na concentrate, I will bring you down and I'm telling you it is the end of this live stream. Nchọpụta me na concentrate ebe ị nọ na may they focus na bring you down. Chọkwa me ịma eziokwu adịghị ya n'ọnụ. Ọgụ a onye nwe eziokwu. Ọgụ a onye eziokwu dị n'ọnụ. Eziokwu adịghị ya n'ọnụ. Onye eziokwu a na-ataghị ele ihe ị na-ekwu ma ege enyo. Ana m scream now. Oya tiwe na-ekwu ebe a. Oh yeah, baby. Fuck me, baby. Oh yeah. Ese gịnị mere? Were Igbo Chineke agbaghị ọkụ. Ịsa gịnị mere? Ajibe m Igbo scream o before. Nan English ki na-eji tụgharịa data oyi bebi gị ahụ n'Igbo. Tụgharịa ya, yela data fuck me. Tụgharịcha ya n'Igbo Chineke agbaghị ọkụ. Oh baby, ịdị ụtọ ịtọgbuola m. Oh yeah, baby ịdị ụtọ. Baby ịdị ụtọ. Ewo. Ehụrụ gị. Dewe m jelege gị. Ị ga na-atacha mmadụ arụ. Game, oh yeah, baby. Genotype again? AA. Blood group again? O. Plus. What number again?
Bishop, onye ọbụla chọrọ m ya DM m na my achọrọ m ịkpọ nọmba. Bishop, good afternoon. Good afternoon, sir. Jide ekele go tie kwara ihu akwa mgbochi. Jide ekele go. Ote kwara ihu akwa mgbochi bịa kwara ya bi delay m na mebe ebuto gị nga. Ote kwara ihu akwa mgbochi na jide ekele go. Sorry, sir. Tambo gị bịa nga. Okay, man, ihe ọbụla mere nga ga-eba n'ihu akwụkwọ dum. Yes. Clean ihe ahụ kpọbara n'ọnụ ya. Clean me mama pede. Mama ma ọnụ agbawa. Clean we onye gaji je dị ga-adị natural. Nwoke hụkwa na ya mara ma ọ ga-awa ọkụ ma ọ ga-awa ọkụ after atachara. The way phone na la ga ebili ọtọ gị lara bazụ. Ekwekwele kamera ashige nga mmanya nọ. Oshige nga mmanya nọ akụchikwela akaụntụ gị. Lazo. Awana we futara afọ gị aka ọwa afọ gị tụrụ ta. Mba, ewekwa m afọ. Akwa m. Hello dị akpa obi dị ihe ke. Wepụ aka n'ara dị sị fụta dị a ga-ajụ ga jọ. Iyi akwa kama ara ga-anọ n'onwe ya akwa eshutu atụ na n'ihu afọ. Sorry, sir. Akwa. Wepụ aka n'ahụ gị Chineke agbaghị ọkụ nwa bi nga ebere gwa m sọwa akwa. Onye kwara akwa ka ọ bụ onye ebe kwara ihe ka ebere gwa m sọwa akwa. Gịnị ka ịgba n'ụkwụ ihe a? Are you on slippers, ma? Ọya, bịa tụ nso. Kwụrụ ebe ahụ. Lele. Anaghị ike yikwere nụ dumbbell. Wepụ aka. Come, are you married? No. So ring are not gonna come for what? Oh, fancy. Fancy ring remove that ring from your hand, one bingo. Abuneje Jakuno, Ebo Chonu, both spiritual and physically. Oh, fancy. Abraham went here, but 10 are not going to go 10 and Dara Kogre. Is she psychiatric lot? I Jibrachen. Eh? No, sir. 10, you 10 and not going to go here. Okay, I am listening. I'm seeing to sleep. I put that in a Jayara. She ain't a talk open down hospital, you know. Get where I got tag. Okay, come you here. No, Bamaruna, Hona, Bega Bam no Kuno. I gotta add we are bad luck, ye lucky. Hey, Pugomia. Prostrate, one bingo, prostrate, Chineka Bagok. Branga Babagom said where he, you know, we had to come home. Sorry, sir. Tonazo. Get our dedicate to red here. Go on, dedicate to red here. Go away, Bube. Or we are anointed to red and got madam. And when I crusade them, no, sir. Whatever was it, yeah. Look at. Emola Wambo. Mba. Mana mmiri enwebe nge no mo nwa. Mba. Then let her forget you pogume ike ga balacha inside. Akwa mi yo, ye bukwa se asset kwa be set, yo akwa mi. Akwa mi. Get a witch akwa. Here na no ga so hotel. Me che that thing. But I be yawa. That's a get them you watch your job papa. Them you. You don't go. I remove that your hand. Keep your hands straight if you're not starting to be here. You don't go to your work when you're changing with Otele. Awakwe. Capro and them make POS if you get him awakwe. And when them wear all a pull office and book. I'm on here with full office. Yeah, with a phone gadget, then I can.
were ya gawa ebe moto na-agba were fụ na nke ebe ahụ ị nọ ga-akwụrụ tite ya na ka ị gara ebe moto na-agba noise bịa mekasịkwa ntị ya nwa bingo kwụrụ ọtọ dewe fon n'aka gị taa stand up hold it like this welie ya elu ọkụ ahụ cham na ahịa ya mabuto gị ya sorry sir kpara nga bịa were fon dewe ebe m na-aga ahụ gị ọfụma onye riri eri sorry sir iwu onye ashịrị ahụ m onye gịnị iwu onye ashịrị gbakwa ute mba iwu onye ebe ahụ m onye Imo steeti ebe n'Imo nga ọkpala ebe na nga ọkpala Ọbịangwu ebe na Ọbịangwu Umenye ọkwa mana ihe m mere ebe a ga-aba na FB baa na Instagram baa na YouTube m ga n'iru mewe gị interview yes mepee eze gị nne gị na nna gị ha dị ndụ mma m ka dị ndụ mpa m anwụọla nne m donna nna gị nwụọla gịnị gburu nna gị old age donna ndo thank you sir nwa na-enwe nna na family ụmụnne gị ọ dị ole 7 kebishi na-anọnyere anyị Enugu gịnị ka ị na-arụ ama arụ sales girl ịrụ access gị na nke onye na nke ọga m onye m na-arụ ọrụ sales girl ọ gaghị ọlụọla nwaanyị ị dị afọ ole 28 years nne ya ọ na-ịlụọla di you get out from this place and I don't want later nchọpụta na ịlụọla di wallahi ị ga like ihe m ga-emewo Otele gị ọkọla na WhatsApp nwoke mbụ mba i werela aka otu aka edi nọ na bed ga-echeta otu nwoke na-aga onwe gị aka mbụ no mba enyụọla ahụ na public ka ọ wee ndọ mbụ amemena gịnị enyụọla ahụ publicly ka ọ wee ndọ mbụ ọkwa ebe ọ kpara m ọkpa m n'iro m anyụọ ya ke briz ọkpakwa m n'ime m anyụkwa ya n'ime iji anyụ oke nshi ma nri oke enyi aga m anyụ oke nshi nri enyi very well aga m enyo shi enwere nwanne gị wee onye ogbi eriri gị eri olo ebere gị ugwu Otele a na-achapụ ihe ụtọ n'ime ya people na-edere m na ede married now listen m post o video listen to me atụrụ gị melụọla dị gị mba iji ụmụ gị mba listen enwe ihe mere m take my time record cha my moderator record cha post ga-ebịa sị m deletie na ọ na-akọsọ gị problem I will not do it we No come problem. in agreement here kwya ị gakwa akpọpụ m kọtụ ma onye amịghị ahụ ike gị oje ushi mba ọ dị very neat ị gagidele n'ụzọ mmadụ akọ gị aka n'ike mbụ olo mmadụ ọ gbawala gị enyi n'ụzọ jide gị aka gị tiwa ọwa onye ohi ọwa onye ohi ọwa onye ohi olo mmiri ara ọ na-agba gị n'ara olo
Otele go bụ stretch mark. Ama m ka ahụ mmepe ya na-echeki but I don't sure because ya bụ na obi ya mma Ka ọ bụ ụgbọ n'ime Otele ụgba. ha lekwanụ kewa ụgba Ịmasị ụgba ji anọ n'Otele nwaanyị Chineke agbaghị ọkụ. Ịmasị enwere ụgbọ Otele Chineke agbaghị ọkụ. Ịmasị enwere ụgbọ Otele bịara ịchụm sị eleke wụ ụgba. Ịmasị Otele enwere ụgbọ ọwụ ịpara infection pata nga niile ya nọta aka n'ime gị na-etriti gị onwe gị. Ịmasị ọ ga-ịghọ ụgba pere ịchụm eleke ụgba Chineke agbaghị ọkụ. Ịmaghị sọ ụgba ji anọ n'ime Otele nwaanyị. enwenu m infection bishop enwenu m infection Egbe ịmasị ụgba ji anọ n'Otele nwaanyị bịara ịchụm sị ihe. anụbeghị m ya before na ya first time m na-anụ ya Pile ọ dị gị? olu Mmadụ ole tarala gị? abụọ Aha ha. Desmond and mmadụ abụchi Ele nga ha na-atagha gị ihe a? n'ime ụlọ na Ataghị ji anyụ. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti. ana m anyụ inside ana m eti mkpu inside Ele ka ị na-etipụ inside. ọ na-eme ihere ana m ekwupụta ekwupụta ọ na-eme ihere ana m eti mkpu outside ana m eti mkpu inside ana m feel ya ana m enweta the joy inside Ị na-enweta the joy inside. Kpọọ nọmba gị. Bishop nọmba m a ga-aratụkwa ahụ Genotype gị. AA Blood group gị. O positive Akwa m gaa n'iru. Alright. Congrats. thank you Ị bịara na-edere m she's married. O nwere ike ya na di ya nọ in agreement. Ya chọ onye ga-atụwa ime ma ọ mụbe nwa. That is it.